Ndị be anyị ekenekwa m unu wọ na-asụ unu nke onye chi nya zere nwanne mmadụ aka mbụkwa akụmokwu okwu ọzọ bụla na-akpụ na-eri akpụ nkọrọ nwanne ịma na ọnwa gara aga nwanne mmadụ ka e mere valentine nwanne ị marụ na ọtụtụ ife dị egwu mere n'oke ụbọchị afọ abatago n'ọnwa maachị nwanne mgbe ebenebe ji egbu mgbe eji aka akụkọ mama Ngozi na ndị ya dị ọ bụrụ na nya bụ ife afọ i mere mbọsị valentine nwanne nya bụ nzuzu ahụ nya bụ iche na mmadụ bụ egwu ahụ nwanne ịgbara mbọsị valentine ma ọ bụrụ na o rutere na maachị ụwa maachị pụta atụ nwanne nwa abụ onyinye chukwu nwanne mmadụ ekwekwana ka ife mee nya bụ nwa afọ no mata na ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị nwanne mmadụ enwere uru ọ bara maka na onye nwere nwaanyị nwanne a da-atụzi anya ka o nwee nwa di ana nya nwanwe otu ife ị ga-amakene nwanne mmadụ ọ bụrụ na nya bụ nwoke azụzugharịcha nachigata azụ nwanne mmadụ mgbe afọ ka ị ga-agwazi ya ife a na-ere mbekwa ala n'afịa nya bụ nwanne ọ bụrụ na gị na mmadụ gbara iche na mmadụ bụ ego last month ọ bụrụ na gị na mmadụ gbara iche na mmadụ bụ egwu mbọsị valentine o wee ruo na nke ikpeazụ a onwe ka ife si wee dị nye onwe ka esi gbaa bọọlụ wee nye goolu ijekwuziere nya bụ onye afọ gbara nya bụ bọọlụ ị na-agwa esi ya na bọọlụ ọ gbadụkwara mbọsị dị otu a na nya bụ bọọlụ ahụ ọ gbara nwanne na ọ gatụkwara goolu kedu ka a ga-esi mee ife a kedu ka a ga-esi kwa onye ukwu walụ ọ nọrọ ebe afọ gọ n'ahụ gị ma ọ bụ ijezie ka ije gwa onye afọ ọ bụrụ na ịfụrụzie onye ahụ nwanne abịa m ịgwa gị nwanne mmadụ na ihe ahụ abụghị lizin ị ga-eji wee tụba alụ ntụ ị ga-esi wepụ nyawa afọ ime nwanne na ihe ahụ na ị kwesịrị ịfụta ya asị ngọzi ọ bụ eziokwu nọọ ife mwute ka ọ bụ n'obi ọ bụ eziokwu nwanne na ọ na-ebute the story that touches the heart ọ bụ eziokwu na ọ na-ebute akụkọ mama Ngozi na ndị ya dị nyere ogbe ahụ isi na enyere ebe afọ ibi nwanne mmadụ mana na emechaa n'ikpeazụ ọ ga-abụ ngọzi nyere gị maka na o nwere ike nwa afọ ịfụrụ nwanne nyaba afọ ime ahụ ịdụ nwanne afọ ime afọ nwere ike mechaa bụrụ ngọzi nyere gị nwa o nwere ike atlas nwanne nyaba afọ ime afọ abụrụ prayer point nyabụ famili na-ekperịta kemgbe e nwere ike atlas nwanne nwa afọ ibu n'afọ kịta nwanne nwere ike bụrụ ekpere azara aza mana ịma mma e nwere ike nyabụ nwa afọ ibu n'afọ nwanne abụrụ ife ga-azọ nya bụ famili ndụ n'ọdụdụ n'ihu e nwere ike nwanne ịfụrụ nwa afọ ibu n'afọ nwanne nya bụ nwa afọ bụrụ ife ga-azọ gị ndụ n'ọdụdụ n'ihu e nwere ike nya bụ nwa afọ ibu n'afọ nwanne abụrụ ife ga-enye obodo ndụ n'ọdụdụ n'ihu e nwere ike nya bụ nwa afọ ibu n'afọ nwanne eruo echi niile ọ bụrụ ọkụ na-enye ife weda ma ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị nwanne mmadụ zụọ nya bụ nwa maka na onye nwere nwaanyị a da-atụ anya ka o nwee nwa dị ana na-ekwe anya bụ nwa maka na nya bụ nwa ga-abụ ngọzi nyere gị echi niile a sị na ka ije tee nyawa afọ ime a sị na ka ije wepụ nyawa afọ ime nwanne mmadụ maka na ọ bụrụ na ewepụrụ gị ntụ isi achọ iwepụ nyawa afọ ime ahụ nwanne ị kara ịmụ ife bụ ụwa tata dị ife a nwanne mmadụ ọgwụgwọ ka ọha n'ọnụ o bido tata dịba mma ọ dịbakwara gboo e kwuru nya gaziere nwoke gaziere nwaanyị ise tụsara m ozi ya nwanne mmadụ sonye n'ife m na-eme daalụ na ụmụnne m.